Item 7 oge eruole mgbe eji ata ọhaneze Igbo ndị ọma mụrụ m Igbo na-ege ntị ekene m unu asị m nke onye chi n'ala Igbo nyazelo mara na iko kichie dị anwụ mmanya na mpịatụ bụ ọzọ onye chile echi eburugo m oche m ọzọ wee nọrọ na ụlọ ọrụ mgbasa ozi Ndị Igbo Klass World. Tata bụ ahịa ekene ime mkpụrụ ụbọchị 27 n'ọnwa Eprel n'afọ 2022 wesi na ojirigwe ọkara gafee elekere asatọ ya bụ na anyị ezugbo ka anyị ha eri udene ka wee totuo onye bụ ngịga maka na ihe oge ruru ugbu a bụ akụkọ ụwa anya bụ na unu ga-egezi anyị ntị ka unu wee nụrụ isiokwu ndị ahụ anyị ji wee mere akụkọ mana unu echefuna aka mbụ ọka akọ nwanne unu nwoke Maazị Jide na-esoro mma. Maazị Ọjị Kanụ ekwuola na ọ ga-ewepụ aka na okwe ndọrọndọrọ ọchịchị maka ọkwa onye isi ala n'afọ 2023 ma laghachi azụ na sineti. Otu onye ama ama na okwe ndọrọndọrọ ọchịchị na mba Naịjirịa bụbu aka chere Abia steeti ma sorokwa na otu ndị omeiwu na ngalaba omeiwu na Abuja bụ Maazị Ọjị Kanụ ekwuo na mwute ya na mkpagbu a na-akpagbu ndị Igbo ma kwuo na ọ bụrụ na otu pati okwe ndọrọndọrọ ọchịchị abụọ ahụ ama ama na obodo Naịjirịa n'igwe okwe ndọrọndọrọ ọchịchị eziteghị nke ha kpọrọ tiketi na mpaghara ọwụwa anyanwụ ihi na ọ bụ ndị mpaghara ọwụwa anyanwụ ka oge ha ruru eche mba Naịjirịa na ọ ga-ewepụ aka na ya bụ okwe ndọrọndọrọ ọchịchị maka ọzọ ọkwa onye isi ala n'afọ 2023 ma laghachi na ụlọ sineti. Agaghị m enye onye ọbụla ego iji wee tụnyere m. Nke a bụ okwu Maazị Peter Obi, otu onye ama ama so azọ okwe ndọrọndọrọ ọchịchị bụbu aka chere Anambra steeti oge ndị ata akọ na-agba ya ajụjụ ọnụ. O kwuru na ihe na-ebute oke enweghị nchekwa na mba Naịjirịa bụ maka na ụmụ ntorobịa enweghị ọrụ ma kwuo na nye onwe ya enweghị mgbe o mere nkwado ma ọ kwara bụrụ n'obi inye ndị nnọchiteanya pati ego iji wee họpụta ya dịka onye ga-azọ ọkwa onye isi ala n'afọ 2023. Amamihe m nwetara na gọọmenti Buhari akwadogo m iji wee bụrụ onye isi ala n'afọ 2023. Nke a bụ okwu si na ọnụ osote onye isi ala bụ Maazị Yemi Osinbajo wee na-apụta oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ na ka nkwado ya iso wee zọọ ọkwa onye isi ala n'okpuru otu pati APC. Ọ gwara ha na o nweghị onye o ji ụgwọ maọbụ onye o ji ụgwọ ịkọwara mmadụ ma ọ chọrọ ịzọ ọkwa onye isi ala maọkwa na ọ chọghị ịzọ ọkwa onye isi ala, kama na o kwuru na nyanwa agba ya ajụjụ ọnụ na ka nkwado ya iso wee zọọ ọkwa onye isi ala n'okpuru otu pati APC. Ọ gwara ha na o nweghị onye o ji ụgwọ maọbụ onye o ji ụgwọ ịkọwara mmadụ ma ọ chọrọ ịzọ ọkwa onye isi ala maọkwa na ọ chọghị ịzọ ọkwa onye isi ala, kama na o kwuru na nyanwa enwere amamihe dịka esi wee kwuo na onye ndịndị na-aka onye isi awọ mma na nyanwa enwego amamihe ma tozuo oke iji wee chịa mba Naịjirịa n'afọ 2023 ma ọ bụrụ na ụmụ Naịjirịa tụnyere ya vootu ha. Anambra nyenụ m vootu unu mana nwanne unu nwoke agaghị enweta mmeri iso wee zọọ ọkwa onye isi ala n'afọ 2023. Nke a bụ okwu si n'ọnụ aka na-achị mba Rivers Nyesi Nwike na-ekwu oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ. Ọ gwara ha sị na ọ gwago ndị Anambra ka ha nye ya tụnyere ya vootu dịka otu onye ga-eso wee zọọ ọkwa onye isi ala n'iji otu pati PDP ma gwakwa ha na ha ma na nwanne ha nwoke enweghị ike ma ọkwanụ tozuo oke ịnata mmeri iji otu pati PDP wee zọọ ọkwa onye isi ala n'afọ 2023. Anyị anatana nnyocha anyị mere n'ozu Osinachi Nwachukwu. Nke a bụ okwu ndị uwe ojii nke Abuja, isi obodo Naịjirịa, na-ekwu na ha anatana nnyocha emere n'ozu Osinachi Nwachukwu, otu onye ama ama bụ onye otiegwu ụka nke nwụrụ asị na ọ bụ di etigbere tikatara tigbuo. Ha sị na ha anatana ya bụ nnyocha ma ziga ya n'aka ndị a kpọrọ public prosecution ka ha mee nnyocha nke ha ma kwuzie ka ya bụ ikpe ga-esi were gaa. Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị, ebe a ka anyị na-eweta akụkọ ụwa nke tata na njedebe. Unu echefuna na anyị ka nọ n'ụlọ ọrụ mgbasa ozi Ndị Igbo Klass World, ebe a na-esi ewetara unu akụkọ si na mba ụwa niile, omenala Igbo, nkụzi nakwa azụmahịa. Ha ka mbụ nwanne unu nwoke ọka akụkọ Maazị Jide na-esoro mma wee sị ka anyị si tata ka ọ mara anyị mma. Igbo, ọ ga-adịrị anyị nche na mma.
Item 7 oge eruole mgbe eji